na-ege m ntị ekene m unu n'ụbọchị nke taata biko na unu mana ihe na-akpọtụ n'efere mba ụwa kemgbe nya na-atọrọ akwa ọkụkọ atọghị ya for clarity sake biko asị m ka m kwuo ya na o nwere mgbe eze obi ya lụsi ego bịa post ya na akwa ọkụkọ apụtago so mana as of yesterday night ndị mmadụ na-ekwukwa na ọ natabekwa na onwe onye fọ ya according to his right hand man bụkwa ọnụkwube bụ J Park ọ bịa mee announce na akwa ọkụkọ anatabekwa na onwe bụ onye no go from him. So kita anụnwa na video anụnwa na afọ kita bụ video somebody lọrọ nlo na-echeck the date unu ya afụ this thing mee na July 4th ka ọ lọchalụ nlọ wee predict ye the death of mpa akwa manụnụ maka ihe nlọ si adị then ọnọkwa again as of back then in May ka o chiri akwa warning si akwa na mmụọ na-asịkwa ya according from DIBIA na-asị ya na nna biko stop going to your hotel for the meantime akwa ọkụkọ wee chia ya oche unu ya afọkwa ya na the conversation. So the thing me from May till July ọ na-agba mgba na-ekwukwa na akwa ọkụkọ ịmago ka o si ye post it was not specific mana mgbe o post ya that somebody bịakwa bịa lụọ the same thing na nlọ wee comment kwa his status the guy has to start posting it yesterday wee na-egosi unu mana WhatsApp anaghị ezu mbọsị unu kpaa nkata date ye ya dịkwa na di ya biko achọ nkwu nnene ka this man si wee predict ye the death of Akwa and the kidnapping of Akwa and the warning ochila Akwa regarding stop going to his hotel. Still Akwa ignored all his warning. So lunum na video no akwa. So abụ na anya kita ị ga-afụ ihe a bụ voice chat message mụ na Akwa. Ụfọdụ sịra na chat fake Akwa. So achọrọ m izi ndị mmadụ na ihe abụrụ Akwa and anyị eme ya na ma ọbụka kama na ọka let me prove you wrong. So ihe ahụ message in send Akwa ọkụ. Let's check because I'm asking the date m ji send earlier the message maka na mmụọ nwere ka o si eme ife. Let's go in WhatsApp. This is ihe ahụ chat Facebook Messenger. Ihe ahụ his profile picture. Ifugie abụ na ịmụ akwa ọkụkọ ọfụma then ihe a bụ post o mere 11 hours ago 621 comment 72 shares then ihe a bụ live video o mere na hotel ya. So ihe a bụkwa live video o jere na nke Ibudu na Ọba. Nke a bụkwa live video mgbe ọ na-abata na nke Ibudu Ọba. I'm following Akwa, all my friend, I love him ihe ọ na-eme. I love him as a traditionalist and all traditionalists. I like him here. So ihe a bụ weekend or happy weekend to you all my fans. So ihe Akwa even na follow real Akwa page ị ga-afụ 12,000 viewers, 141 shares and 293 comment. So ihe abụ ogo ndị bịara na bịa ikpe ekpele ihe mmụọ melefa 335 comment 137 shares and 6,600 viewers. So na ụfọdụ so na ọrụ viewers ọrụ Akwa ihe abụ Akwa was on live. Ihe abụ live video. I followed live video. I didn't follow fake. So let's come here. This is your chart. This was last chart mgbe na Akwa mere. You got to Akwa chat to go in several times. So but this thing, okay, I think this post to be on the May 22 around 10:32 p.m. can chat here. Then Onyen replied, I think after 2 days on the 4th, Onyen replied saying why, or after 2 days Onyen replied saying why. So this is our conversation. So now mmụọ nwere ka o si ezi ozi ya. You don't expect mmụọ ka o zie nye mgbe ahụ ọ ga-eme kama na mgbe o nwere ike o tetu aka o mee kama na mmụọ na-ezi mmadụ ihe dị n'iru. Ihe mmụọ na-ezi mmadụ ihe na-eme n'iru ọ bụla ihe na-eme n'azụ kama na ihe dị n'iru maka ndụ. Mmụọ na-ezi mmadụ ihe dị n'iru
mmụọ ziri m ihe dị n'iru, ihe na-abịa ime n'iru, ihe na-abịa ime ọdịnihu. Mana ọ bụrụ na ọ nụrụ okwu m distance ya onwe from ije na hotel ahụ, this thing may not happen. Ọ ga-emegodi, they will failed. But in anya ọfụma, you will see what happened. This message was on the May. It's on the May 22 May 2023. Onye m reply na 24th. Efugie. So enwere iwe dị na ya. You got to give in all the online enwere ike ọwụrụ PA ya ji Facebook ya were nọrọ online. So nothing much. So yeah, Fanta Boy. You got Fanta Boy WhatsApp chat. I'm on Fanta Boy. So I send you this message July 4. On July 4, I can send you this message. Let's work on it. Enwere ife post asị mmiri mara ugo na ọba, may nothing happens to you. Ihe abụ edere m ya na my status. Ile anyị gafe na my status ka ndelie. Then I Fanta Boy will reply no be father or no be Akwa father be this. So let's go in the let's continue our voice note with him, Fanta Boy. My voice note with him, Fanta Boy. Then na moto karịa best ndị nwanda anyị ọnwa ndị yi niile karịa anara ha igwere m senator oke yi m one senator white ịmụ m senator na-aba akwa ya ndị na ya nwa na ele ya na-akpe na aka ebe anya na mgbakọta aka ebe na mgbakọta aka ihe ka m kwara nnọọ wete nwere akwụkwọ ihe na cover ihe ka m ji nnọọ akpa m go. So but about that way the other side is by the compound I by the new really not there. There's all this Mogulu really come and stay here. Stay here the open up 1 year on the moon of my home by the about the name. So for Aqua and the friends here. And the friend there's in the club here. The club we are Mundu Tibia Mandia, New Tata and the teacher guy or nation dinner. And I cook na like when I goes like that kind of stuff. I form my party day. I form Erika. Okay, I'm picture the man I can hold you. Now you motor and say picture more than but I home Erika party. I recommend when I home was well. So picture I have young Nelu. So into God Nelu, if I come. So I make I can side put aside in the modern. If I have a cook. As a space I do already. So I'm going to see the about for the Lodge Mosaic. And we'll do my money come not pay. Men the man better at the Beja. As Ndi Igbo pronoun, don't want to. And I, and the may one mom, I won't do my own at the Beja. I can't go into the Lord of Hinton. One year, over a million Maruko, on Pana, over a Panam, Nobu Faruman. Mana chate mero ni ro dogu mana obu no nyere ka kwa ka ese ro na ebe akwa nwuru ana eti mana me maru ko obia gawa kwa obro ku ifo ajo obro kwa ji ife no de uda anya obro kwa ji ife no uda anya akoyota all man you be 70 something years now, you got 70 something years now. Abo go to go now. Abo go to go. One here 3 years, but yeah, but then all go 70 years. Kaguru. Tamala imagano. Yende one of you over the way be. Ana ya ne bere. Ya daga. Kaguru. So I'm not going to know that if not, you could get into a go now, but this is how you maintain don't go for Nabia Greek. Yes, me out and I contemplated on the room. The boy to combine our judge yourself. Out of me, feel
ọnwụ na ihe dị otu ahụ mee ihe a ga na-ekiri egbe oke osisi dara obodo ga na-ebe and obodo anaghị ebe bụ na young boy ma ọwụ ofu nwa parents ya ka ji nwere olileanya ada mana oke osisi dara n'obodo mgbe perikoma nwụrụ ndị mmadụ anaghị ebe na young boy nwụrụ ma ihe mana ha ndị mmadụ na-ebe na enwere ihe hapụrụ Igbo enwere ihe hapụrụ obodo enwere ihe obodo ji biri hapụrụ. Igbo ndị ma na-ege m ntị ọzọ dịka ịbịa bụrụ onye otu na-emecha vidiyo na-agbakwara mbọ na subscribe kwa na this channel subscribe chi na-abụ notification gị ka isola anyị na-enweta notification mgbe ọbụla anyị na-adrọpụ news ọfụ dịkwa n'otu maka na ya bụ ihe na-agbazikwara apụ nwee na-asị so ozi ọya wee zie na chọọchị ndị mmadụ adịghị ege ntị a na-ezikwu ya everywhere so the gift of ibu amụma ọ bụ sọsọ nke ndị chọọchị alone kịta ọ na-ewelekwa n'aka confirm na mmụọ na-ekwu okwu mana onye agwa ọnụkwala ihe ezili ya ya bụ pastọ pụta ọsị let us pray pastọ ama mkpenwu sọsị ya onye a sị let us pray pastọ na-ekpezi ngwa eje na-alahụ ụla fil ya na ọ na-ezigoli ya n'ozi na gịnị nwanne ya eme if you do not work against a prophecy mmadụ nye gị nke ọjọọ ya it will manifest mana iwe ọkụkwa nke ọma ya asị gị okay by this time next tomorrow na ya dịkwa ọna if you work towards it, it will come to pass. Man, if you don't say, it's go me, it will never come to pass. So every prophecy there is an action part of it that's required for it to come to pass and for it not to come to pass. Because